Ngwagere ọkwa dị oke mkpa. Maazị Okwuluọra ji ohere a eme ka ọhaneze mata na ya bụ asọmpi kacha asọmpi bụ asọmpi osite ka a ga-achịkọta anụ ụbọchị ụka na-abịa abịa ma ọnwa anyị nọ n'ime ya gba mkpụrụ abalị 29. O ji ohere a na-akpọku ọhaneze, ụmụ ntorobịa, ụmụ agbọghọbịa, ndị ọma na-adị mma, ụmụ Igbo niile ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi ka ha biko pụta n'igwe ma bịa kwado ya bụ asọmpi osite nke ga-ewere ọnọdụ na Enugu steeti n'ụbọchị ụka na-abịa abịa ma ọ kụọ elekere 3 nke ehihie kpọmkwem. O mekwara ka anyị mata na oriri na ọṅụṅụ ga-abụ atụrụ taba n'ihi na a na-asụ ala na-apata mbe mma a na-adị nkọ. Osite ọkwa na-esi